Cornelia name. Ogu Momazia. Wow, congratulations. Ogu yeni. Iya, ibale kwa. No, wache mwongene rebu. Enera abacha kelo. Okay, gaha walk. Onye kadi okay. Oh, anya niile mama. Okay, 1 2 3 4. Na yadi. Aga palagara tito. Oh, 5 ta. Ya ndio kwa kondo le di. Maka. No, oh. Hello. Oh, peplum blouse ki adela wanyo diri ani moto. Ono de nanya. Kama njishike o ma kwanu ke oda ni le ga ucha governor na president. Ụfọdụ ga-awụ ndị na-amụ mma, ụfọdụ kwa ndị na-aghọ mma, ụfọdụ ndị na-atụ ime atụ. Ihe onye ọbụla nwere okwu akpọrọ ya. Different okwu. Ndị za nne m okwu. How are you? Aka ekpe ga-akpọrọ ya flag. They didn't know. Oh, your wife? Try. All both of them go for you. Ịchọ na-abụọ m ụwa ọjọọ na njisi ike. Oh, zuru ike na ndụ masị na ndụkwa zuru ike nọ nna m ịgbalị. Ka otu na-egbu mmadụ ma afọ abụọ. No, oh, onye ke ejiri onye ga na-akpazi ego ụlọ ọ na-aga ego ofe. Onye ke ga-awụ onye soshal midia ma ụlọ olege eotote bike yiri na-ekwofe n'anya bụ brisi ha abụọ nwechara different character. No, ele ahụ agụ matmaje ofe nsara Mary Joyce. Okay, Rejoice, Nnamdi Joyce wa o Chukwu nyere ndị ya. Ebe onye ke Rejoice ke ga-awụ n'ore cry. Ndị ze nne mgbe anyị kere afọ anụ ewu ọwụ tọwel anụ ka ọwụ mkpụrụ afọ elike. No, o Mary Joy abi Adaeze mama ịdị oke ewu picture gị ọgụ nọ na Twitter onye nọ na phone na foto gị iche na onye mụ. Okay, make up, I understand that. Chairman dị si n'ike ọ chai ebote ndị ọgaranya si eri nri very polite. Ọ bụrụ m na-aga ebe nke ha nọrọ ebe dị lara na tebụl. I wish na m ji amụrụ ndị riri nri ha na-akwụ ụgwọ ihe niile ha riri. Ndị sandị onye ha bịa mụvuo ebute nri ga-eri isi dọmneshọn ọkpụkpọ nwere ka a tafụrụ ihe niile a mechara ya chọọ mmekụlikwa ebe ụmụ ga-ese ọgụnwa mere egodo aṅara atachara aṅara taa osisi ya rachasị ya granọt akwụrụ akwọ